Solid FM, eba no when it 100.9 Solid FM. Timon Oga Jeku Makomena Landibo, Nando Mandibo Nil Nebi Kpakpando Kineke no no Karakabo Solid FM Aigure no Nkiri Bied na Savage Crescent na GRA obodo Enugu ebe aka anyị no nwanne we na erutage mana anyị na-asị na ịchọ ịgbabe ekwurekwu gị akara ị ga-eji weta ya bụ 100.9 ya 100.9 iwe na-efu ihe niile nke anyị na-eme n'ụbọchị nketa abụm Chizi Ani Ezoha Egwu Chinchim na nketa ata isiokwu anyị ụfọdụ ga-anụgo maka ya ụfọdụ bụkwa ndị metụtagoro n'ụzọ dịgasị anya na mara na dibịa Ezoha bụ dibịa kara aka n'ala Igbo omenala doro ya nke ukwuu ọ na-eme omenala n'ụzọ priche anyị ga na-ekwu iri nri n'ụlọ ewa wom dị na ya ọ bụ ihe ọma ọzọ dị ka ibe ya ụfọdụ bụ ndị ihe gbasara ịdị na nwaanyị a na-eme ya n'ụlọ a na-alụ ụlọ a na-afụgasị onwe ha na ha na-eme ihe ụmụ ibe anyị ga na-ekwu ya tata na-egbughị oge dibịa Ezoha biko kenere anyị ndị Igbo biko ha eze na-ege ntị ekene ekwe nwoke kene nwaanyị kene ndị Igbo niile kene ihe na-emeri Igbo ihe ndị Igbo na-emeri ihe Igbo no ya dịka Chineke nakwa na-agụ agụ ise aya dịka ha bịa taa koje me ka ọ dịrị anyị na mma ka anyị gbakwa na obodo ka ndị na-ama ọka ha malụ maka na ihe dị n'iji ụwa asị na oke ama ibezie ọfụma gbam so na ya ka anyị ji wolo wee bịa tata ona man ndị ka isi eme na Ezoha bụ eze ma omenala ọ ga-aga ndị Igbo ọjị ọgọsọ ọjị anyị abazie n'isi okwu anyị kpọmkwem Ezoha anyị fụ na mma ọjị dị gị n'aka a na-asị na ọjị eze dị ezi n'aka wara ndị Igbo ọjị ka anyị gaba n'iru n'ọgụ omenala ka anyị na-eme ejikwere m ọjị asị na eje na ebe nwoke ebe dike wojiri ọjị wee bịa n'ọchịkwa ndo wee bịa ihe m ji wụ na-abịa ọjị n'okwu a m na-agwa ndị Igbo bụ na-achọ nwudo maka ka ndị Igbo ga-eji eme ka ndị Igbo dị na mma dịka onye ọbụla ya penti dịka ndị anọghị nso ị ga-ata nwa ọjị a dịka onye na-anọ ebe a na-ata ya atachichere ya egekwara ya egelu ana m asị Chineke kele n'igwe ka na ka ịma ọgbakọ na-ekwe ọjị batalụ ọjị Chukwu kele n'igwe Chukwu kele na Chukwu kele mgbọrọgwụ na okele mkpakpọ na-ekwe ọjị batalụ agbakọ m ụgbọ ihe na-emere Igbo ebe kwatalụ ọjị mmụọ na-edu ana Igbo mmụọ na-emere ana Igbo ebe ana Igbo na-emere ihe na-ekwe ọjị batalụ na ebekwa nkịta woshi dịka na ndị Igbo ya dịka echi na-eche nakwa na-agụ agụ ma ndị agbata obi anyị adịchakwa na ọ bụ nso Ezoha ọdụrụ nwaanyị mma ka m nọ egbebere okugobere ise chi ọnụ bụ ndị omenala ibe m dịka ọ na-amaya ọkwa chi dịka onye ọbụla enyekwuru onyinye anụ ma ya wele ma ihe ọma ejikwa na-eme nke ọjọọ asị m onye ọbụla mmụọ mpụchi na-ebu ya na nke ọjọọ Chukwu na ofufe na mmụọ mpụchi ahụ ka were m ihe ọma na-acha ebe zọwa ndị mmadụ eme mgbe anyị gbuo ndị mmadụ egbu osi ndị Igbo ya dịka echi echi na-akwa na-agụ agụ ihe anyị ga-eri ga-abịa ma nke eri anyị agbakwa n'ọsọ onye ọbụla ekwe ndụ ya na o buru n'afọ anyị ga-ata ọjị atata ndụ tata ogologo na ahụ isi ike aka mma egbuchu anya kama dị egbuchu ebe gbuchuzi nchuzi ebe gbuchu na ndị anyị na-amara ebe a wosi onye si ibe edokwa ya dokwa maka ọbara igbu mmadụ ya egbuo nwa abụkwa na eji ọgwụ wodịka ochu na-ekwu ọjị ka anyị chee ebe kwata na ọcha ọ ga-adọrọ ndị Igbo na mma na eke ọ ga-adọrọ anyị mma n'oye ọ ga-adọrọ anyị mma na avụ ọ ga-adịkwa anyị mma na nkwọ onye jerekwa obobo mere na-eji ejerekwa n'udo a sị m eje ụkwụ akpọnọ ndị Igbo eje ụkwụ akpọnọ nwoke na akpọnọ nwaanyị ndị Igbo dịka onye ọbụla na-achọkwa ihe oge eri ga-abịa mana nke ga-eri ndị Igbo niile ya agba ọsọ biko Ezoha dibịa kara aka ọwa nara anyị ọjị ka ọ wasịrị ọjị ugbu a na-ama nna m anyị ga-ata na ya ata anyị taa ya pụta anyị na-aga n'ihu n'okwu anyị cheta na ihe anyị na-ekwu n'ụbọchị nketa bụ iri nri n'ụlọ anyị wa awọm dị na ya ọ dị mma anyị pụta anyị na-aga n'ihu ka anyị taa na ọjị anyị na-abịa ọ bụ ka ọdụ nri na ụlọ onye na-alahụ ụla ọ na-alụ ụlọ ebe ya na-eri nri ọ bụ na-eme adịna nwaanyị na ihe dịgasị anya
eze ọha iri nri n'ụlọ ọ dị njọ ka ọ dị mma ọ dịghị na mma ọjọka ọ dịghị mma na ka m ji were bụrụ ebịa gịnị bụ dị mmadụ ịnọkọta asị na ọ na-eri nri n'ụlọ a ihe na-ebute iri nri na nlọ bụ enwere ọtụtụ mmụọ dị iche iche na-emekwa iri nri na nlọ ahụ mana ọ bụ a na-eme a na-akọwa so in terms of iri nri na nlọ mgbe ya bụrụ mgbe ndị amoosu chọọ ịgbachi mmadụ ụzọ ifin ma anụ nkịtị anyị fụla a na-ata ebe anụ anyị fụla na-ata ata na onye ọbụla bụ onye ọbụla riri na nlọ wiiki ahụ niile wiiki ahụ dụka onye ha mere progres ọ chọrọ ime ka eliri na nri na na-eme dat wiiki ahụ ayasa ayasa ebi na efe ya niile eko eko egwa ma na agụta so ụsọ m na-abụ ndị amoosu abịakwa ndị si eke ọkụkọ anyị hụrụ a tata eke ọkụkọ ga-abịa egbe ọkụkọ emewe ha na-akpọ eke ọkụkọ mmadụ na mmadụ ike ọkụkọ ha na-ebutekwa iri nri na nlọ dịka onye omenala ọ dịghị m ekwu na ọ dịghị m ọ dịchaghị mma dịka ike ọkụkọ mana mmadụ hie ebe ihe dịka na-ewe ka agwọ ji gwụọ mmadụ gwụsie mmadụ ike o chie echiche ihe ahụ n'oge ehihie o nwere ike na-anọ n'ụlọ nke a na-emekwa nke ọ na-eme mmadụ nwere ike ihi ụra n'ebe riri iyi ebe o hichaghị ụra ọfụma ọ na-afụgasị ụmụ ihe dịgasị ya n'ụlọ nke ahụ bụ ajọ ihe na-abịa bịa nke a na-ehi ehi ịma na ndị Igbo traditional ihe mmadụ na-afụ n'ihe ka ọ na-afụ na mmụọ a na-adị mmadụ edebe ebe ọ nọ ọfụma maka na ụlọ mmadụ bụ n'ihe ka ọ ga-ebukwa na be mmụọ ọ bụrụ na ị na-edebe ụlọ mmadụ bi na ya ka ọ ga-ebukwa na be ya bụ ụlọ dị na mbọ mmụọ onye jere be mmụọ ihe m na-ekwu ka agụ nwa bụchi bụ na dị na-enwe ka ịlalụ nlọ ọ bụ na aka ya rụpụta ya bụ ihe onye bụ n'uche nwere ike ọpụta n'ihe na ọ dị ka mmụọ bịawa ataki na spiritual na-abịa na ihe nlọ enwere ike ọ bụ na ọbewu ịnọkwa na nla tị mba aka ya nọkwa wofụkọrọta ataki ya tị mba aka ya nọkwa mee ngene nụkwu ọgụ dị n'ime so isi na ọ dịghị mma ọdụha mmeri na nla adịghị mma ọ na-ayasa ndị mmadụ ihe too much onye ọbụla na-eri nri na nlọ ya na-agba mbọ ihe ọ na-agba mbọ ọma na-aga agha ọ na-emechi ndị mmadụ ihe ọfụma ọfụma so ọdụha ma sometimes ekwe mmadụ chee n'obu mana enwekwe ka abụọ bụ spiritual problem na aka ọsọ dịka sometimes mmadụ na mmadụ enweghị ihe ego na mmadụ ya ekokote bụ ihe a na-eri eri emechekwa onye ha ala ọdịtị na nlọ ewe nke ụfọdụ na-apụta ha na-ekwu na ha na-enwe mmekọ ha na na-enwe mmekọ nwaanyị na nwoke na nlọ nke ahụ ọdọghọ mma nke a sometimes na abụọ gbanje ana ozokwa enwekwa nwaanyị ego na abụọ ga na-ayọ oyi ọ bụrụ na nwaanyị ha nọdụ poses nwoke na onwe ha nwoke anaghị adịkwa na nwoke na-adị poses mana ọ jighị ike ọ na-aka ka na nwaanyị mana dịka esi kwukwa na mmadụ wee ike fụ nri agwọ ya ọfụ nri dị mma oche echiche ya ọfụma na ya fụ ụdị nri a lụọ nlọ na ya wee ike ife wee ka mmadụ ga na-esi na-aga n'ụzọ o cheta ofu nwata nwaanyị mara mma uche ya dị na nwata nwaanyị oyibo ụla obulebụla ọ bụrụ nke ahụ na-eme ọ na-eme mana ihe na-aza dịka na ihe anụnwa bụ ihe na-eme mmadụ ịma na ihe ichere na ụlọ dị iche data na ibe icheta ogo na ụlọ ya emewo ọ dị mma ka anyị were ya na-aga enwe ike dịka isi kwuo na mmadụ wee ike rie nri n'ụlọ ahụ afọ ya eko na ihe ndị ọzọ mmadụ wee ike esi n'ụlọ rite poison enwe spiritual poison a na-esi n'ụlọ eweta enwe spiritual poison ọ dị mma even na igbe ịma for the poison na emere ọ nwere poison ya eshi ike ọ bụ tool from spiritual kwa ya ga-eji nwa for the poison ofu nla ha kwa ya ọ dị mma ọ bụ anyị na dibịa eze ọha ya bụ dibịa ọdịnala kara aka maka ndị chọrọ ịjụ ajụjụ n'oge ọ ga-anọgharị akara ekwentị ya bụ 09038676718 ya bụ 09038676718 unu nwekwara ike inwe ezi ọha na 08181895359 ya bụ 08181895359 ma ọ bụ na kpọọ eze ọha na 08029567274 08029567274 jiri aka ya anyị ekwugo nke mmadụ were dịka esi kwuo na mmadụ were ike chee echiche ọ bụrụ ihe a niile na kpọọ n'ụlọ ọfụ ihe niile ahụ na echiche mana ọ bụrụ nke ndị mmadụ ma ọ bụ nke ahụ mana mmadụ nwere ike irite ihe ga-egbu ya na nlọ ọ pụta na ihe ahụ omebe ewe ka a ga-esi gbochi ya a na-egbochi mana abịakwa na terms of side nke abịa na side nke ahụ dịka truth from spiritual ihe nlọ dịka ihe mmụọ ka iji ụlọkwa ọrụ ahụ
Oya mere ọtụtụ ugboro asị na enye mmadụ poison that na poison ahụ ekwughị ngwọta ọdụ ya ha adị na ehu so ga poison ahụ ga-eji odo bụkwa ọkwa onye maara onye ọrụ ime mmụọ nwee ike ịgwọta nwe ụdị ihe dị ụtọ ha ya bụ na ihe si na mmụọ na mmụọ ka esi achụba side nke ahụ because emere abịa na ihe emere poison nke ihe adịghị nkwe nke dị na nke mmụọ onye bụ mmadụ na ọnụ ụtọ a before no eti onye ha ọdụka ya herila smọf nri ọ bụ onye ha n'ime ekpe onye ha bi n'ekwu onye ha yasa onye ha yasa na ndị ọka mbụ nke abụọ ya bụrụ egwu enugwu ana ọ bụrụ na isi hụ n'ụzọ ọ bụrụ isi n'ụzọ be mmụọ mewekwe ihe ọ ma m isi because na taa ebe si wetegere mmadụ na eji na ịma ihe nchọgọrọ ịghọta ikwugo na-ewe ka a ga-esi gbochi ya mana igbochi ya ha bụ tụrụ fọm ihe mmụọ kwa ụzọ mmụọ ka ga-eji ome ọ dị mma nke a ịchọzi ka akpọ ka onye chọzi ịma ka a ga-esi mee nke ahụ kpọọ eze ọha na 0903886 unu nwekwara ike iwe ya na 08181895359 08181895359 ọ bugharị ọnọdụ ugbu a unu wee ike kpọba ya mana ọ gaghị ebu ekwentị ugbu a kpọọ na eze ọha n'akara ekwentị nke akwa 08029567274 ọmakwuola mkwe na mmadụ wee ike hie ụra n'ebe na-adịchaghị mma na akwa na-adịchaghị mma ọ nakwa n'ebe nlọ nakwa na hụsọfa na-esa akọ ha nakwa ọfụba ihe ọ na-ekwesịghị kedụkwa maka onye ihe dịka ịba dị n'ahụ ma ọ bụrụ na anyị bụ nrịanrịa na-afụgasị ụmụ ihe dịgasị anya iche na nke ha wee ike ibute onye a na-ala ajọ ụlọ abịa na nke nlọ ịba ga-eme mmadụ iri nri na nlọ kama ihe mmadụ ga na-arịọ nlọ ịba bụ ọtụtụ ụmụ ihe ataki dị iche iche ka onye ha ga na-afụta ọ dị mma nke nwoke na nwaanyị mekọkwa na nlọ ịba agaghị aka ọsọ nke ahụ kedu ihe na-ebutekwa nke ihe ebute ebe mana ekwumshi na-enwere mmụọ eme ndị na-adụ dịka abụ ndị sibekashu na-eme na-adụ poses ghọta so sometimes na abụrụ ọbụdat na onye ahụ nọ na-enwere mmụọ na-enwe ya bụ mekọrọ ihe ọ bụ na-eme mmụọ dị nke n'ebe onye ahụ nọ ma ọ bụ na-enwere nwaanyị egwu na-abụọ na-eme bidoro ọhị ya bụ na nwaanyị ahụ nọ n'otu and sometimes ọ bụrụ ka na abịakwa na-emeke mmadụ ga na-pass through ogwu emere na nlọ ịghọtara nwekwere ike ọ bụ na-emere otu ahụ na-emeso mmadụ nọ n'otu nyere onye ahụ ire ya erie ịnọ na nri na egwu mmiri igwu mmiri bụkwa sometimes abụkwa attack so ụmụ ihe a niile ewe ndị ga-adị na ha agaghị adị na sị ọfụma mana ọ bụzi ga-emezi onye ahụ ije na mmiri because itiho na ekwukwu mmiri nke mmiri ahụ bụ nke mmiri ahụ onye nke na-egwu mmiri onye be ya na-eri erikwanụ o nwere ike ọ bụrụ na be ya na-eri ọ nọ n'ụlọ ọ na-afụta ka mmiri ya na-atagasị nwere ike na alụ nọfụ ka mmiri si n'elu na-atụsa na bọzi nke isigo na ndị ọ ga na-egwuzi mmiri ego mba mana ihe anyị na-aghọta kpọmkwem bụ na na-ewere ike isi na mmụọ na nlọ wee awọm dị iche iche n'ebe mmadụ nọ mana ihe dị mma bụ na o were mgbochi o wekwara na ka mmadụ ga-esi na ya wee napụ wee dị mma ọ dị mma ọ bụ eze ọha dibịa eze ọdịnala ka anyị na ya na-akpali ụbụbọ ife ọ na ọ bụrụ mgbe aka bụ ụwa na abụrụ ụdịka nwaanyị enu dị na nlọ ọ kwadịsị ma ohu lineage ahụ nwaanyị anụ dị na nlọ nwa na nlọ ịma na onye ha dụboze dịka na ejọ mmụọ ọjọọ na onye ahụ ewe ndị na-asị na mmadụ na-ewe di mmụọ ma ọ bụ nwunye ọya na-agba ọgbanje ndị Igbo na-akpọ ọgbanje so onye ahụ ọnụ ebe na dibịa nwala ya n'ụlọ ya dị na nla ahụ nke na-abịasị n'ihe ọmanụ mezi ichiri kọbara emedi na bele n'ihe ya nọ dị na nla ha ya fere ya di ahụ na nlọkpam ndị ka na-abịa n'ihe ahụ bụ cut off ya bụzi onye nke ha na-abịa n'ihe ahụ o kwesịrị ịla igo ha etizie ọ dị mma ihe niile mere na-echizie ichi and onye na-amụkarị nwa na nlọ bụkwa apụtakwa n'ihe ịmụ nwa abụla problem mana ewe ndị jikwa nwa ugbu a wekwara na-amakwa mana ewekwa ọgaranya ndị ọgaranya na-erikwa nri n'ụlọ na-emekwa ihe ndị ọzọ dị iche iche gịnị mere na ha ewebeghị awọm dị iche ọgaranya na-eme nsogbu ma ngwa na na-eme nsogbu na sometimes na abụrụ na-eme nsogbu efọ ịghọtara eme ndị ka anaghị emechiri ihe gbasara ihe ego ọ bụrụ na ya efọ ọ na-eme dịka ebe pins ọ na-ewe ọnrịara dị iche nsogbu ime efọ ọ dị ma ọ bụ dibịa eze ọha ka anyị na ya na-akpa n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwe ntị ka gị wasoro wee jụọ ajụjụ gbagwojugo anyị irigo nri na nrọ na mbụ ka ị richara nri na mbụ kedu ihe ka esi
wee ihe ịfụrụ wee ihe gbanwere na ndụ gị ị ga-ajụ eze ọha n'oge anyị gbapụrụ ekwentị anyị mana maka ndị chọrọ ka ya na ya kpaa ndị chọrọ ije na nke ya ọ bụ ya na ya kpaa ọkọwachara ya ịmụ ihe dịgasị ya maka na ọ na-amara na maka oge ọ bụ ihe niile ka a ga-akọwasị ebe a unu ga-akpọ ya n'akara ekwentị nke ya bụ akara ekwentị ọnụ n'okwu nekwa na ekwentị unu ga-eji kpọọ anyị na ebe a wee tinye ọnụ n'okwu ọ bụ 09023 11109 09023 11109 maọbụ 0909771 109 0909771 abụ m Chizie Ani unu mana ihe siri ike ugbu a ndị ajọ mmadụ erika eyi na-emezi eyi ya erika gwa ya okwu ha ịpụta ka anyị na-aga n'ihu mere enyi mere enyi bịakwa ịtụ m ọnụ enyi mere enyi mere enyi bịakwa ịtụ m ọnụ enyi mere enyi ike enyi abụla m enyi mere enyi Solid FM anyị nọ n'ụlọ nke iri bi dị na Savage Crescent na GRA n'obodo Enugu eze ọha egwu ego kpọmkwem dibịa eze ọha anyị na-ekwu iri nri n'ụlọ nwoke na nwaanyị imekọ n'ụlọ maọbụ ụmụ ihe dịgasị anya ịlụ ajọ nlọ awọm dị na ya akwụkwọ ka ya ga-esi si na ya nafere na ka anyị na-ekwu na nke tata 09023111009 maọbụ 09097711009 akara ekwentị nwere ike iji wee tinye ọnụ onye na-akpọ ịkpọ anyị gbadata ekwurekwu gido ịkpọ ma ha anyị gbadata ekwurekwu gị ka o wee kwuo anyị omume ya bụ onye na-akpọ Afternoon. ekene m gị biko ị na-asụ Igbo I'm not school. gịnị bụ afọ gị ebe ka isi akpọ My family is the good Thomas. Idoko The good Thomas. biko gịnị ka Thomas apụtagodo Idoko izogo gịnị ka Thomas pụtara ife anyị nọ na ya bụ oge omenala izogo ọ dị mma ọ dị ka ọ ghọtachaghị amaghị afọ ọ na-aza ọ ya ihe anyị na-ekwu akpọ ihe ị nọ n'ala Igbo na-aza afa ndị bekee one na-aza afa nke gị onye na-akpọ onye aka ji ọfọ ndị ka ime udodị aka ji ọfọ ebe ka isi akpọ ịlụgo ajọ nlọ na mbụ ngwa gaa n'iru nwanne isi aka mekene mmadụ ikpo nkụ ikpo nkụ bụ afụfụ dị ka mmadụ sọfanes bụ ikpo nkụ na ha adọghọ mma ịchụ mmiri ka mma karịa ikpo nkụ mmadụ ije chụ mmiri ịnụgo ya aka mmadụ ikpo nkụ mmadụ ịta afụfụ mana o ji ọfọ nsogbu adịghị ịnụgo afọ ya bụ aka ji ọfọ ịnụgo ihe kwuru ezi ọha agwara gị ihe na-eme mana akara ekwentị ga-eji wetie ọnụ n'okwu bụ 09023111009 ya bụ 09023111009 ihe anyị bụrụ okwu nkwu okwuru okwu ka anyị were onye na-akpọ kwụsị n'okwu ike ọ ga-amasị anyị na ịkpọ anyị kwuo okwu kwụsị onye okwu ka oge adịrọ gịnị bụ afa gị ebe ka isi akpọ ya dị ka ọchị na egwu ka a na-egwu ebe ọ dị ma 09023111009 maọbụ 09097711009 onye na-akpọ Maazị Ogbuagụ ebe ka isi akpọ Maazị Ogbuagụ gaa n'iru anyị na-ekwu maka ịlụ ajọ nlọ na nlọ iri nri na nlọ maọbụ nwaanyị na nwoke iwekọm na nlọ
ihe dị n'arọ ọ bụrụ ihe ọ fụtara n'ebe m nọ ka o nwere ike ịfụtara n'ebe onye ọzọ nọ nrọ si dị n'ụdị o nwere nke bụ nke otu mụnwa nọ ọ bụrụ na m arọ nrọ ebe m na-atụpụ akwụ ebe m na-atụpụ akwụ o nwere ike ọ bụrụ na nwunye m ga-amụ nwa n'izu na ọ gaghị ite aka na ọ dị mma ịghọtacha ihe ekwu bụ ihe ọma onye ọbụla bụ onye Igbo mana ekwu bụ ihe ọma ya na-ekwugodo maka iri na nlọ and the speak iri nri na nrọ o nwere ike ọ bụrụ iri nri na nrọ nwere ike ọ bụrụ na ihe ọma ga-abịa o sitere na ka onye si ghọta ọ dị mma maazị m chọrọ ịgwa ndị mmadụ ka ghọta ọ bụrụ ihe ọ fụtara n'ebe onye nke a nọ ka ọ fụtara na ebe nke onye ọzọ nọ o nwere ike ọ bụrụ ihe ọjọọ ihe adịghị mma n'ebe onye nke a nọ mana o nwere ike ọ pụta ihe dị mma n'ebe onye nke ọzọ nọ bụ ofu ihe n'ebe mmadụ niile nọ ọ ihe m chọrọ ka ghọta na nrọ ahụ ọ dị mma maazị Ogbuagụ mmiri ma ọ na mmadụ na-emekọ ọ nwere ike ọ bụrụ ihe ọ fụtara n'ebe Okeke nọ ka ọ fụtara n'ebe Okafọ nọ. maazị Ogbuagụ daalụ ka ndị ọzọ tinye ọnụ udo dịrị gị ịma na ihe dị na ụwa bụ uche ya adịghị mana emeghodo onye ya aghọta nke gbasara nri anụ ndị ọ na-emekpọ na fon ndị ọ na-eme ya egochugwu oche adọ na ọ dị mma onye na-akpọ ekene gị ezi mmadụ Ogbuagụ ya gazie ebe ka ị si akpọ Ogbuagụ gaa n'iru ọnụ m ihu na-ekwu dịka onye kwuru okwu ikpeazụ ọ dara ihu na-ekwu n'ebe a iri nri na nrọ ekwenyere m dịka o si wee kọwa ọ dịghọ mma and nwoke na nwaanyị nwoke ime mmekọ na nrọ ọ dịghọ mma ọ na-emebi ọ na-enwe ike human being power ọ na-emebi ihe mana ọ dị m ka mmadụ ịfụ dịka ihe dịka ji na nrọ ngozi ka ọ bụ nwa ezigbo ihe ọkwa na ji bụ ezigbo ihe na nlọ ọ dị mma gaalụ udo dịrị gị nwanne Ogbuagụ ịmana Ogbuagụ abịago Ogbuagụ ka m tukwuo nne ha na ịma dịka abịa na nlọ a na-alọ alọ mmadụ ikpu ekwu na nlọ ọ ngozi ka ọ bụ mmadụ ịchụ mmiri na nlọ ọ ngozi ka ọ bụ ịghọtara ji mmadụ ịfụta ji na nlọ ọ bụ ngozi ka ọ bụ mana mmadụ ịbụta akpụ ịbacha akpụ na nlọ ọ dụghọ mma mana isiokwu anyị taa bụ iri nri na nlọ na nwoke na nwaanyị ime mmekọ na nlọ ya ka anyị na-ekwu na nke tata onye na-akpọ ekene gị gịnị bụ afa gị ebe ka ị si akpọ Emeka ọ ga-adịrịrị gị mma iririgo nri na nlọ chọrọ ịgbagha ọ bụ ihe m na-emebu bifọ o nwere mgbe m chere na iri nri na nrọ bụ like ihe na-agụbụ gị n'uche ma ọ bụ imekọ ịkwa iko na nrọ bụ like ọbịa mbụ bụrụ nke a na ofesi mbụ na mgbe m nwere enyi nwaanyị mmadụ alaik ịgbagharị agbagharị so the girl bịakwara ọ na-aghacha m so nwekwetụtọrọ dị lọv nwere ebe ọ nọ so mụ a chọrọ imetụ myself imekwe ya ndekwa na nrụkwa na mmadụ na-akwakwa iko na nrụ chee n'ụtụ ihe m na-efili chee na ezi ihe ka ị na-eme chee na ọ bụ like na ọ bụ mmasị m na-enwe n'ife bụ ihe mere ji emetụta na arọbata ọbụtụ mgbe ọ gbaziri ọ na-eme ndụ nwanne wee jebe na omenala wee ghọta na nwata anwụgokwa anwụ although it's not good na nwata atụrụkwa na ọ bụ nyarị ha na-emebe na ndị be anyị n'ụtọ na anyị nwere ndị na-akụwara anyị anyị na-echebe n'ihe ụfọdụ ya bụ n'ọbụ okwu just not ihe na-eme Emeka daalụ udo dịrị gị tarakwa onye si na onye na-ekwetere ihu na-ekwu ụta maka na ebe onye jedebe ka ọ fụbeghị life Emeka daalụ ya bụ eze ọha ya bụ na ihe ga na-eme mmadụ onye ha na-aga n'okpokoro ọ gaghị ama na ihe na-eme wee ruo oge ọ ga-eje gbabazie nju ịma na anyị ka m na-ekwu si na ọ bụrụ mgbe ụwa ka bụ ụwa eme ha ga-abụrụ mee mmadụ
and then nsogbu anyị mezi na bụ na dibia eziokwu adịghọzi amụma na eziokwu adịrịkwa ịghọta m na-ekwu na onye bụ nsogbu anyị mezi na n'ụwa bụ na amaọzi dibia nke bụ eziokwu amaọzi onye ama bụ nke bụ eziokwu ya bụ mgbe ụwa ka bụ ụwa enwe ihe ị ga na-afụta n'ọnwa ndụ esi ka ije jụọ ese ka ị marụ the reason maka na emeso mbọdụ a ga-abụrụ iwere azụ iwe common ịghọtalụ ọ na-erite onye ahụ anụ bifo na oyitachi na onye emego problem na ya amụrụ akatachi na onye amụrụ mana ime ome omego nsogbu ahụ n'ime ome mana eme ndị na-ewuwe azụ na eweje azụ na ihe nlọ n'ọrụ mgbasa ozi karaka Solid FM akara 9.9 ka anyị nọ na ya maka ndị chọrọ itinye ọnụ n'okwu akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu bụ 09. Ọ ga-adịrị gị mma nwanne biko gịnị bụ afa gị ebe ka isi akpọ? Ebuka daalụ isi ebe akpọ? Ebuka gaa n'iru. Ihe dịkarị na nrọ bụ ọ na-enwewe ndị na-adị echekarị. Ị ga-agbada si na ekwurekwu gị pụọ ka anyị nụ ihe ị na-ekwu ọfụma. Gaa n'iru. Asị na ọ na-adị enwe ndị na-echekarị echiche arahụzi ụra ejidere wa ihe ahụ ha chere na nrọ. Mana ọ nwere ihe m chọrọ ịjụ gị. Gaa n'iru. Ọ nwere onye na-echere m si na ọ rụrụ ọrụ ebe ọ na-ata anụ na nrọ. Mana anụ ahụ wa anụ ndụ. Anụ ndụ ka ọ na-ata na nrọ. Ọ dị ma ngwa gee ntị ka asa gị nke a ndị winchi ha echọrọ ịnụ enishet ị ga na-agba mbọ na-asụrụ anyị Igbo anyị na-anụ nke ndị winchi ha chọrọ ịkpọbata ndị amoosu adadikewe n'iwe ndị amoosu onye ọbụla nọ na nlọ ebe ọ na-ata anụ ndụ na nlọ ọdụ ha mma ema na ndị amoosu chọrọ ịkpọba egwe nọ ndị amoosu ji onye ahụ mana dịka esikwu ịma na ikwugwe na mgbe na-enwe ike mana afụcha jecha n'ebe a na-egbu anụ ọgachizi ọbụ maka nke anụ ọbụghị maka nke anụ ọ na-eme eme mana ihe mere nsogbu dị n'ụwa bụ na ndị mmadụ achọghịzi ebe eziokwu dị maka na ịfụtagodo ụgwọ ndị mmadụ na-ekwu nke bụ eziokwu ha agaghị ụfọdụ na-achọ ebe awansị dị ebe emere ihe niile yagodo akwụkwọ ma ndị India yagide akwụkwọ ma agwọ na ebe niile ịbịa be m ọbụ na-abịa be m ọbụ afọ aka be m shigodo isi ọ bụ ya dibịa ezo ha bụ ihe nọ n'ụdị ụna ma bụ lụọ n'ụta amakwa na m chọrọ nke ndị mbute ahụ na m ike na-eme na ọ na-adọ ha mma gịnị bụ awọm ime nke mbute ahụ awọm dị na ebe na ekpechi azụko ya na-emete dị awọm maka na emechi elu mechi ana ihe iji too mmadụ ga emechi bụ egeji wotoro onye ahụ ọdụ ha mma ihe ahụ gara eri ego ahụ mgbe ahụ na-ata ụtọ mana ikpechi azụ ọka ya abịa awọm obi mana anụ ihe na-ekwu Okechukwu atụ ule bụ omenala ihe anyị na-eme ebe a bụ omenala ịkwalite omenala anyị n'ụzọ pụrụ iche ọ bụ anyị na eze ọha dibịa eze ọha na-ekwu maka ụmụ ihe dịgasị ya ndị mmadụ na-afụ n'ụlọ mana ibe anyị gbadoro isiokwu anyị bụ iri nri na nlọ ma ọ bụ nwoke na nwaanyị imekọ na nlọ awọm dị na ya ka eze ọha na-akọwara anyị mana anyị na-ewere ekwentị ụnụ ma ọ bụrụ na ugbu a ka ebidoro na-ege anyị ma ọ bụ na tata bụ izizi ị na-ege ọnụ ka wee chọọ itinye ọnụ n'okwu akara ekwentị anyị bụ na-abịawa ọdụ ka ọtụtụ ekene ndị mmadụ na-ada abịara ebe na-enye ekene na Chineke ma ha enwe ndị ọdụ ha mma n'obu ọ dị mma so abịa na ije n'iji ụwa m na-agwa nwoke ma nwaanyị chi enwere ihe ga-afụtarị n'ụwa ndọgụ ya bụrụ onye ekpere ọ na-eme nsogbu anyị bụ na ndị dibịa na eziokwu adịghọzikwa anya n'ọnụ abịakwa ndị ekpere na eziokwu adịzikwa n'ọnụ ọkụ emeta ọtụtụ ndị ma echiche mgbe ha ga-eji woje na nke ndị dibịa ma nke ndị ekpere ike agwụ maka ịma onye ị ga-eji ka ọgwọ nke bụ eziokwu enwe nke anya bụrụ ije ọ bụrụ ihe a ga-eji ọjị wee mee okwu otuzi ewe ego nke anya bụrụ na ọ bụrụ ego nke iji ha ọ bụkwa ihe eji ọjị eme dịka m ji eme program anyị ndị abụ hekpọm na fon mgbe ha chee ọ bụrụ na ọ bụ ihe ya ga-abịa ma mgbe eche na-ekwu ihe ị ga-eme ọtụtụ ndị mere ọtụtụ ndị mmadụ na ọ na-abụ unu mere ihe abụghị ngarụrụ ya bụ ihe na-arụtụ aka bụ dibịa ọbụla mmadụ jere na nke ogbugbo ego ụzọ
onye chee ya eche abịa na ebere nke ahụ dịka igote ihe mmadụ chidat na n'ihe ikwu n'ọkarị ime ike inye onye ahụ ekpọcha eji gote gị ada egote ibe ahụ ya bụrụ ihe ahụ gote were lụọ alụ ọrụ maka na o jighị ego amere ji okwu eje gote na maka na eji ha ya eje na nke onye amụma abịakwa na iji anyị bụ ndị omenala anyị na-ekwesịrị ndị mmadụ anya ga-aga ha onye mere onye ahụ ka aka aha ya maka na aka mmadụ niile aha ahata nla onye ọbụla bụ efuta ụdị ihe a ya jichi ike jie na nke ndị ekpere ọ dị ka mụnwa ịkpọ m na fon eme ya abụ ọbụla ihe ime na be ngwa ọ na-ekwu ihe ị ga-eme imekwuo na ọdụ mmanụ ike nke Chineke mana ị mara n'oge gboo oge ndị dibịa ndị nna nna anyị hochi na-alụ ya ha na-ewepụta obi ha ụfọdụ ha na-abụkwa ọgaranya ngadanga na-eme ihe ọma dị iche iche maka na ihe ọma na-abịara ha maka na ha debere aka ọcha usoro ụfọdụ ha ji eme ya bụ ewere dịka isikwa ugbu a ewere nke ha nwere ike ime menwuru onye afụ na o jisiri ya azọgodo onye ahụ ndụ azọsi onye ahụ ndụ ewesi ya ọ dịrị gị mma cheta bịa yere onye ịmara ihe so mechie ndị omenala ji agbara nke ahụ ọsọ na abụ na enwere ike gụnwa bụ onye dibịa sochaza mmadụ na bego emejezi owezere ihe ikpe kwesịrị otu jee tụọ mma mmanụ n'ụka gụọ bụ Jizọs kwuru ehibuzi ọnụ wee nọrọ mana bụ eze ga-eme anyị nwa ma na-enyere ndị mmadụ aka mana na nkeji one na one biko ndị na-ege anyị ugbu a ga-achọ ịma kedu ihe a ga-eji matụ onye abụ onye ọjọọ na ọ bụ ndị dibịa bụ ndị ọjọọ ma ọ bụ ndị na-emetọ omenala ndị ọjọọ ọ bụ na nwoke ma nwaanyị ọbụla na-eji ije ọfụma kwesịrị ịma